burial ceremony of late Catherine Ezechukwu. Brainpower Blogger, professional media company, www.brainpowerplanet.com. Ceremony of late Mrs. Catherine Ezechukwu of Achina. Yeah. The symbolic entrance of late Catherine Ezechukwu at her father's compound, Achina, Agwada local government area of Anambra State. Egigwe. I do Egigwe. Hey, brother, long time. You find the other side. Oh, you see, baby. I got some.
afọ n'iru ezigbo so I don't make a room of Kogan Aqua, Castle, you seek Chinaka Bonome. Yes, oh, come on. Bata, Ifia, yes, Italiana, Kita Omuya, yes, the little mama, but I said, you will see about. Mama Igwe, Osirora, Adam Walker, Nukuwa, Adachida, Adidegu, no, na Biggie, oh, before we Diego, oh, speaking mother. Stay over Bazo, I never fly. Baka no lolo manelu wa ya no give azo ezigbo mama anyị give no eba n'ebe ahụ epụta ozugbo biko pụtawazie n'ebe ahụ ịcha ya anya epụta yes ọkụ suwede enwere ndị oge ha agaghị eru ebe ihe amaka ihe ahụ high table oke ngwa ụmụ ya na ụmụ ya ọ dị osigbo ka ụlọ fota mama nnukwu yes ọ dị egwu oh yes mama ego igwe na-ekwe ụmụ ụlọ ụmụ ka a na-elele gị na-ekiri gị eburu ihe nkiri dị style eburu ihe nlele n'oge ugbu a ọ bụ dị nwere isi ọma mama laa nke ọma ọlụ elụrụ n'elu ụwa ọlụ ọma niile elụrụ n'elu ụwa ndị mmadụ ekwu maka ya ezi mama ego igwe daalụ ịgbalịrị ịmụrụ ukwu dekene ụmụaka benada wesara gị ịzụrụ ahụ bitecha ha ya tobe ije kpachakwa na be nwoke nọrọcha nwa na be di ego igwe nwaanyị ọma ezigbo nwaanyị ezigbo abụ nwaanyị nọ ụmụaka mmadụ n'oge mfụta n'elu ụwa afụtara m ụfọdụ ndị mere ọma gị ọwụwụ ị na-ere rice ị na-ere beans ị na-erega ihe ndị ego igwe ana m echeti ya echetara m nke ahụ igwe nọ n'osiri ọra olu na-ejezikwa abụ mba eje obodo abụ obodo afụtara m aka ya onye ka gị na-ese n'obodo ego ugwu mama ya ego igwe nnọọ daalụ tata ụbọchị nkiri chai ọnwụ dike na anaghị amụ mmadụ ahụ dị mkpa ahụ ogologo ime enyi ọha dum dike na anaghị ekpe ibe ya n'azụ omemgbe ihe si ụnụ ga-abịa ka ụnụ fụkwa nwanne biko yes ụnụ ma chansị dị ebe a ibe mmụọ ka ụnụ bịa fụrụ ego igwe so ụmụnne ya n'ụmụ ezi onye a na-abịa n'ụmụ ezi ọmụrụ na-abịa ozugbo yes ụzọ okwukwe
ndị be mmụọ ka na-abata kịta ka afọ nwanne ha ego igwe ezigbo ada na onye na-ebe apụtazie na biko nụ ịcha ya anya ịpụta ọ ndị be mmụọ ka famili na ụmụ ezọmara ebe edemọndụ ọha nọ ihe wee na-akasi nwanne ha oyi ije ụwa ego igwe nwaanyị ọma ọ dị egwu afụrụ ndị gị na ha dịsị na mma ka ha nọ na-ebe eme ihe a ga-eme ọnwụ dị ka mgbe anyị were bi ụwa ana ọnwụ ga-adịkwa etu a anyị na ọnwụ nkụzi ihe nyere mụ na gị na-abọ maka na ọ bịara ije mụrụ na ụwa abụghị ebe obibi enweghị ihe anyị mere n'ụwa anyị ga-ebu ụwa bụ afịa onye zụrụ nke ya ọ na emeghị onye ma echi no God knows tomorrow ikpeazụ ọ ga-adịghị ya ọzọ gịnị ka m ga-eme ka ị siri chọọ ụwa nke a kpọrọ masị ọnụ nnụnụ ụwa jupụtara n'ụzọ sọnye ọkụ ndị mba ụzọ gbawa ọsọ na asị ndị asịwa ike abụ m onye echiche ya na abalị bụ nwanne ụsụ anwụ ka mba ugbu a ma agaghị m egbu onwe m maka ụwa ọjọọ n'ihi ọ bụ ka i siri chọọ nna ndị ụwa ọma keleenụ Chineke unu n'ime ụwa ọjọọ m ga-ekelekwa ya ndị chi na tinyere akị ahapụkwala ikele chi ha onye beru ya racha ndị ọ dị ka ọ dị ewa nwere ndidi na-ele anya n'elu ajụkwala m ụbọchị ọmụmụ ndị mmadụ nsoro anyị rụrụ ka anyị bido ekpere biko nụ biko anyị ga-ebido n'ekpere n'afa nna na nwa na mmụọ nsọ Chukwu mmụọ nsọ enyemaka anyị dị n'afọ onye nwe anyị nọnyelu ụlọ bịakwutenụ m ụnụ niile ndị na-adọgbu onwe ụnụ n'ọrụ na ndị ebukwara ibu dị arọ aga m enye ụnụ ezumike wee tụọ gị egwu azịza ebere onye isi n'ụwa nke a kpọrọ onye gọzie ahụ nke nwanne anyị nwanyị bụ na nne anyị Katrin mmiri nsọ na-echetara anyị maka baptizim nke Pọl dị asọ dere banyere ya anyị niile mere mmiri chukwu n'ime Jesu Kristi na-esi na mmiri chukwu wee banye n'ọnwụ ya ya bụ na elikọrọ anyị na ya site na mmiri chukwu ya bụ dịka Kristi siri ike mfe nke nna bilie n'ọnwụ otu ahụ kwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ biko ndị otu bịa ka abụrụte na ya ka anyị mee na ọsọ
maka masị ga-eso ka ikwu n'ọtọ. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Good morning, Father Ignatius Ezekacha, the Parish Priest in Charles, Parish Achina. Good morning, my dear brothers and sisters. Anyị ji nnukwu okwukwe ndị otu Kristi wee gbakọba ọnụ ka anyị yọọ Chineke Nna anyị otu na-enwere ndụ ebe ebe. Ọ bụ ya ka anyị ji gbakọọ. Nke mbụ bụ ka anyị kelee Chukwu maka ndụ o nyere nwaodibo ya Mrs. Catherine Ezechukwu. Kelee ya maka na ọ mụrụ ọfụ ndị na-akwa ya. Enwere ndị nwụrụ n'udo na-eri ozu ha n'ụzọ ebunata mmụọ ozu ha, nwee ndị nwụrụ na plen klas afọdụ ozu anya. So n'ọnọdụ niile a ga-ekele Chukwu na mama anyị Catherine na ụmụ ya niile furu ozu ya anya, ndị ụka furu ozu ya anya, ikwu na ebie ma ndị be nna ya ma ndị nna ochie furu ozu ya anya. A na-ekele Chukwu maka ndụ o biri n'ụwa. Ọzọ dị mkpa bụ ka anyị yọọ Chineke mgbaghara n'isi na n'isi onwe anyị maka na mmadụ ezuru oke. O nwere onye zuru oke, onye ọbụla nọ n'ụwa amaghị agụgọ mmehie. Dịka azụ bi na mmiri amaghị nata agụgọ na mmiri na-emesa ya n'ahụ, otu a ka anyị ama ezigbo agụgọ na anyị adịghị emehie. Kama ọ bịa ka anyị ji na-ayọ Chineke ebe Catherine na-emetacha ha ọfụma dịka mmadụ, ka Chineke si na ajamasị anụnwaanyị na-ajụbụ nnukwu ekpere kacha ekpere wee gosi ya ebere n'ebe ọbụla nke ọ ga-ekpe ya. Anyị na-ayọkwa Chineke Nna na anyị ma na site na mmiri nke baptizim na nsogbu Kristi nwụọ na ọ ga-esokwa ya kulite oge na-adịghị anya ka ọ kpọbata ya na alaeze ya ma ọ bụ na ọ batarubeghị n'ebe afọ. Ihe ọgwụgwụ ewetara n'akwụkwọ Eklesiastis. Ihe ọbụla n'okpuru eluigwe nwere oge. E nwere oge maka ọrụ ọbụla, oge ọmụmụ nwa na oge ọnwụ, oge ọkụkụ ihe ubi na oge owuwe ya, oge igbu egbu na oge ọgwụgwọ, oge ntikpọ na oge mwulite, oge ibe akwa na oge ịchị ọchị. Ta ihe Chineke megoriri site na mbido ruo na ngwụcha. Pọl dasịrịra ndị Tesalonike. Ụmụnna m, anyị achọghị ka unu ghara ịmata ihe banyere ndị otu anyị nwụrụ anwụ, ka unu ghara iru uju dị ka ndị ọzọ, ndị na-enweghị nchekwube. Ebe anyị kwere na Jesu nwụrụ ma sikwa n'ọnwụ bilie, n'otu aka ahụ anyị kwenyere kwa na site na Jesu
na Chineke ga-akpọlite ndị niile nwụrụ anwụ. Anyị nọ n'elu nọ. Ya ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. N'ime ili Betlehem Jerusalem nso ihe dị ka maịlụ abụọ, ọtụtụ ndị Juu bịara ka ha kasie Mata na Meri obi maka ihi ọnwụ nwanne ha nwoke. Mgbe Mata nụrụ na Jesu na-abịa, ọ gara izute ya, ma Meri nọdụrụ n'ụlọ. Mata gwara Jesu sị, Onyenwe anyị, ọ bụrụ na ị nọ n'ebe a, nwanne m nwoke akara n'enwu. Ọbụladị ugbu a, ama m na Chineke ga-enye gị ihe ọbụla ị rịọrọ n'aka ya. Amen. Karịsị n'ụzọma anyị na-enweta nchegharị nke mmụọ. Ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Nye ezumike ebighị ebi Onyenwe anyị. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Bụ nniri nke mkpụrụ obi na-eniri n'arụ. Onye ọbụla nke na-ekwe na m agaghị anwụ ma ọlị wee ruo mgbe ebighị ebi. Nke ndị a niile bụ okwu nkasi obi nke di nwe naanị Jesu Kristi nyere anyị. Ụmụ ego igwe, unu emezila mkpọtụ ma na-ekwu okwu ọnụ ncha. Maka ibe ya na-apụ, ya soro ha na-eme gịnị? Na-apụ ezigbo okwu. Na-apụ ezigbo okwu. Ego igwe. Ama m n'ụlọ. Kama mgbe ọ asị na ọnwụ ntị agaghị ha gbuli ọsịsọ. O were chere ma nrụcha ọrụ n'ebe a pụrụ bifo ọmụmụ. Maka na o so one of the leaders ndị nne. Ada nwere ike ọtụtụ n'ime ụlọ gagoro di anọ n'otu ndị nne. Mana ka unu si agụ ihe ọbụrụ kemgbe nyaa gosiri na ụnụ na-eso ụkpụrụ n'ụlọ. Jizikwa n'ike, na ebe m na-ekwu jisi n'ike. Ị na-apụ isoro ha na-eme gịnị? Ị bụrụ nne soro ha n'otu ndị nne akpọghị nne gị ime gịnị? Zaa encourage you unu gba mbọ so ụkpụrụ n'ụlọ. Zirikwuo na ụmụ ụnụ ga-amụta ebe ọ bụ na a na-alụ ụlọ. Zirikwuo n'ụba ka ha wee nwee ike inye aka wee dozie obodo. Ọ dị ndị a na-enye aka edozi obodo. So onye ọbụla bụ nne so ụzọ ụkwụ dị mma, ya so ụzọ ụkwụ dị mma. Ọ ibe nna akọwa nne ụnụ zọrọ ụkwụ dị mma, ahụ ya ebe ọ na-azụ ụkwụ dị mma, ya bụrụ a scripture, the Bible, ọtụtụ ndị nne fụrụ na-esozi ma na ụzọ dị mma. And onweghị ụdị akaebe dị otu a Chineke agaghị eji wee kpọta ya n'ala eze eluigwe. Maka ọrụ ọma ya so ya eme gịnị? Ala ọrụ ya so ala. Ya bụ onye kpatara tata anyị na-akwụ ya. Onye ọbụla ebe ọbụla efuru onwe gị, ihe ọbụla ị na-eme na ndụ, tọọ ezigbote ụkpụrụ. Ọ bụ mbọsị ị ga-anwụ, onye ọbụla na-agbata. Onye ọbụla na-agbata. Onye ọbụla gba mbọ tọwa ụkpụrụ. Ụmụaka na-enekọ n'anya amụta ife ya. Ghọtago, jisi n'ike tọọ na ezigbo ụkpụrụ n'ihe ọbụla unu na-eme. Kama agwara m unu yesterday that the world is making too much noise. Akwa eziokwu, enwe too much noise n'ụwa, and that noise butere confusion ebe niile. Onwe ọzọ ya na-eso ihe dị mma. Onye ọbụla bụzi gịnị? Ivu ka a na-eso ihe ọjọọ dị iche iche, ma nke enwetara na social network handset, ma nke akpatara na agwa, na nke akpatara a lot of evil. Onwe ọzọ ya na-ekwu okwu dị mma. Onwe ọzọ ya na-ekwu obodo dịka ọ na-agazi upside down na-agasa. Ka enu mgbe anyị ga-enwe nọ big development na be anyị. Agaghị eji this type of mentality and ezi onye agwana m were nweta ya. Mba,
unless we go back to the fundamental teaching of Christ. Na mmụọ ụzọ eziokwu, truth ikwu eziokwu, truth ikwu eziokwu, si na-agwa ndị mmadụ nke bụ eziokwu. So mere na Kristi ka ihe ọnụ Katrin ka o mee ebe ọ tọrọ anyị ezigbote ụkpụrụ nke ndụ, ka o mee ka anyị ncha niile bido gbanwebe, nwee ike ịtọ ezigbote ụkpụrụ. Kịta anyị ka nwere ohere ime ka ndụ anyị dịwanye mma, ka anyị na Chineke dịwanye mma, ka mkpụrụ obi Katrin, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga, ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Ka anyị jikọta n'obi anyị ọnụ wee kpee ekpere maka nwanne anyị na nne anyị Katrin Ezechukwu onye hapụrụ anyị. Ka anyị kpekwuo ekpere maka nzukọ, maka udo n'ime ụwa. Katrin Ezechukwu, ebe ọ natara gracia nke mmiri Chukwu, ka o soro kwa nata ụgwọ dịrị ya n'ụdị ahụrụ nke ndụ ebibi n'ihu Chineke. Anyị ya ọdụ biko dị n'ụlọ. Maka mgbaghara nke njọ, Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. Anyị ya ọdụ biko dị n'ụlọ. Maka ndị niile nọ n'ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, ka Jesu Kristo ejupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ, gosi ha ọṅụ n'ime Kristo. Anyị biko dị n'ụlọ. Maka ndị niile hapụgoro ụwa, ka di nwere anyị Kristo onye nzọpụta na onye ebere nye ha ntọhapụ na njọ ha niile, bịa nabata ya na alaeze nke udo n'otuto ya. Anyị ya ọdụ biko dị n'ime Kristi onye gị na ya dị ndụ na-achị ebe. Wait!
yenu n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekene nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, nnalanụ m nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Ị ga-eburu mmanya gị wepụ igwe, ị ga-abụ onye mọtịtị were gbanwe na-agafe. Nke a bụ iko nsọ nke ọgbọ. Jizọs ga-ajụ ajụjụ, ezi nwa m gịnị ka m mere gị ijiri chefuo m, ijiri gbapụta m ajụọ. Jesu onye kpochapụrụ njọ ụwa, ha dị ngọzi bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ. Kathleen Ezechukwu ihe ka mkpụrụ obi Catherine Ezechukwu
ka mkpụrụ obi ndị otu Kristi niile kwere na gara aga ka mkpụrụ obi ezuru ike na ndokwa Yesu mee n'ihe ebere ihe ezumike ebe bụ onye nwe anyị ka mkpụrụ obi ezuru ike na ndokwa ụmụ Catherine n'eze ego igwe biko ọndụ ụka dịka ntụziaka dayọsis dị ndị bịara ebe a soro chụọ aja masị maka nnụnụ ụkọ ka iji chụ n'aka n'obi ihe obi na-eji na-eme si ndo maka ihe mere ọ Chineke were bụ ihe ekene dịrị ha nsọ Chineke udo dị elu egwu atụ bụ si Onitsha Archdiocese ụnụ n'anya ịfụnọ ndị ekwenye na-ekwe ihe afara ọ ka nne si eme ka ụmụ si eme na ojisikwe n'ike bikọsọ aka ebe ka ọ gbara ọrụ na ụnụ na-apụta makwa mgbakọ obisi otu a tinye ụmụ ụnụ ka ha na-esosi nzọmụkwụ ụka ike kasọ ekele ndị sista jụrụ ebe nụwapụ ndị sista na-ebe anyị na-ekene ụnụ na-ekene katikist na ndị seminarị junior seminary St. John International Afrịka na sọfọ na ndị otie na ha nụgidere bịa nọgide ndị na-eti niile na-ekelekwa mmadụ nche niile n'ebe a n'ụwa ndị nne n'okpuru na ike m na ike nwanyị dịka nna akpọ onye ga-ekere n'ezinụlọ na afọ ezinụlọ na fọ abụọ ekele ntara Jesu ejisi ike biko on behalf of Late Bernard Ezechukwu and Late Catherine Ezechukwu family I na-ekele our parish priest na say Father thank you very much. Reverend Father Ignatius Ezakacha Father, thank you very much. Thank you very much. Nekele our catechist, nekele Kwande choir, nekele our friends and well-wishers, nekele my aunties, and my son. Thank you very much. Nekele Kwande nna. Na-ekelekwa ndị ụmụnna m, ndị ọgọ m, ndị ụmụnne m, na-ekelezi onye ọbụla n'ebe a n'ụwa, ndị ichetara na ama ndị mechetara. None, thank you very much. Adịrị ka m onyebeghị ego ọ naghị akọ ya n'ọja. Ịnụ ọrụgbo ha ọgbọ ha. Na Kristi anyị dị nsọpụrụ ebute ahụ nwanne anyị ili ya na-adịghị ike nke mmadụ ka anyị jiri n'umeala rịọ Chineke onye na-eme ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị nwanyị na nne anyị bụ Catherine Ezechukwu n'ọnọdụ nke ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga ka onye gosi ya ebere na ikpe nke ọ ga-ekwe ya. Nwanne anyị bụkwa onye ji ọmụgbọ pụta na onye akwụrụla ụgwọ oji, onye mere ka ya na nna dịkwa na mma, na onye ebukwere ubu aka nri nke ezigbo onye nche atụrụ. O were anyị anya na site n'okwukwe anyị nwere na ọ ga-eso Kristi bilie ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi.
dị n'ime ini. Ya mere ndị ahụhụ dị n'ime ini ji nwezie nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwaodibo gị Mrs. Kathleen Ezechukwu nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekunye ya nye ya ihe. Gị onwe gị bụkwazị mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị hụ ihe ji ebighị ebi n'eluigwe, gị onye dị ndụ na-achị. Nna anyị nọ n'eluigwe, tụrụ afa gị, ekele gị Maria. Otu ọ dịrị gị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị yọọ na ayịyọ, ka anyị kpee n'ekpere maka nwanne anyị na nne anyị bụ Kathleen Ezechukwu. Ka anyị yọọ ọnụ dị nwa na Jesu Kristi onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụladị ma a sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Ndị nwụrụ anwụ na ndụ ya nwanne anyị bụ Kathleen Ndụ ayọ gị Kristi. Anyị nọ n'obodo n'ihi ọnwụ nwanne anyị bụ Kathleen, ka i jiri okwenye olileanya nke ndụ ebibi kasị anyị obi. Ayọ gị Kristi. Ka anyị yọọ ọnụ ayịyọ. Onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-ayọ ka imerụ nwanne anyị na nne anyị Kathleen. Nke mbụ, nwaodibo gị nwere oku ya mgbe ọ dị ndụ ime ihe bụ uche gị. Ekwekwana ka ọ daba n'afọ nke dịrị mmehie ya. Ezi okwukwe ihe jikọọ ya na ndị niile kwerunu. Mee ka ebere gị skutu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-ayọ gị nke a site na Kristi onye nwe anyị. Nye ndị niile kwerunu gara aga ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Raja
Maria Janso, Nenkeju, Otito Berena na wana monso. Jesu mere ebere, Jesu mere anyị ebere. Biko ka anyị were ohere a kene ndị a gwuru ili ha mara. Ka Chukwu ji ike niile gọzie unu ma chekwabakwa unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Mesa bụsiko ka anyị nọdụkwa n'udo. Sir, none.
Biko, ebe a na-eresịrị bekee ka ahụ ebe ka ndị Nke a bụ tripod, o? Ndewo. Hey, Okay. Okay, man. Si bute bere ndị na Mama nyọlụsigo n'ọlabago. Nne ụmụ katịbịa na tebụl. Ụmụ katịbịa na tebụl biko nọ. Ụtọ dịrị ya nsọ. Ka mkpụrụ obi katịrị ka mkpụrụ obi niile ntụrụ gara aga. Ka mkpụrụ obi ya ziri ike na nnukwu. Biko ọ ndị mmadụ ezo n'onu wepụ onye n'ime. Anyị sị ka anyị bụ. Ka mkpụrụ obi ya zuru ike na nnukwu. Nke a bụkwa ndị CWO St. John's Mọmada Bro. Nke ahụ bụ akwa ikuru, nke a ya mbe n'obi ya dị ya nso. Ka mkpụrụ obi Catherine, ka mkpụrụ obi ndị niile bụ enyi n'ala ala. Ka mkpụrụ anyị na-ekele ụlọ. Both master, one go my I go to my father. Now, 5 sisters and 7 brothers. I follow the Kaprobi Catherine, Kaprobi no Christina Palomangara. Kaprobi is a yes, Thank you.
chaba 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 ndị nọ n'Owerri awa ọhịa ebe ọ na-achọ ihe mma nne nneọma ahụ nneọmazi bụ n'ezigbo nne nneọma nneọmazi bụkwa ezigbo nne nneọma ahụ nne oyibo nneọma ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa Yesu mere ha ebere nye ezumike ebe onye nwe ndị na-ezire Chineke ozi sista nọ o ji ma akwa mama otu wee bịa Sister, anyị ekele ka mkpụrụ obi Catherine Ezechukwu na mkpụrụ obi ndị Yesu meelu ha ebere ka mkpụrụ obi fazuru ike na ndokwa. Thank you. Sister, biko anyị achọ ebe a kpọrọ gị ozugbo. Ezigbo ọgọ all the way from the Chedi family from Kone Aikenegi. Oge ala aja kịta ahụkwara ọkpala ugo the honorable na ọ dị egwu biko unu ga-ahụ onye nọ n'etiti anyị ugbu a the honorable Chukwudi ọkpala ugo Chidi oke Chidi ka akpọrọ ya akpọrọ maka akpọrọ onye isi onye nsogbu Chidi yes lekwu ihe aka ụnụ biko unu ga-aga na VIP gaa na VIP went from Achina, yes, Oji Amati Mount, with Bolivia. I can erase one mother. No, yeah, you're gonna be okay. Doja,
Anyị gwogwo kabirikoro ugbu a evangelist anyị na-asị gị nnọọ yes anyị na-ekele gị pastọ anyị na-ekele gị anyị si ncheta akara iwere nnọọ cheta bịawa o gosiri na obibi ebiri ebe a ebiri ibiri ya ọfụma. Evangelist, emekwara ego a na-enye nke m. Evangelist, wetele gị. E nwere onye na Katino na-ekwebele ị ga-afụ ya ka ọ nọ na tebụl kịta. Ọ sị ka ọ bịa berere nne ya ukwu ọyị na-asụ ụlọ nnọọ. Onye kelere ya kelere ibe ndị ụmụ eze ọma dị mma ha ana m ekele ndị na-abịanụ ọlọ́run na-ekwuru gị ikpere na-ehicha ọkụ o si were ebe ya ka o si eme ya ebe ya na-afọ nna na nwa na mmụọ nsọ ka ngozi wee na-adịrị Chineke ote wee na-adịrị Chineke anyị na-ekele ndị ụmụ eze oyibo na-ekele ndị eze ndị ọbụ famili n'ime ahịa ọdịbụ ọkọta ọkalịkwa ahụrụ ka ị na-eme ihe dị mkpa ebe ya ka ịra ọkụ o si wee dị nwayọọ hapụkwara ya hapụ ya ọ ya na-eri ego ọ na-erisie gị ike Chimes ọ dịrịna biko bịa tọrọ m nke m maka ọbịa wụtere m nke m maka ọbịa tọrọ m nke m ọkụ o si wee dị anyị dị mma anyị na-eke n'ụlọ biko ana m ayọ niile n'ebe a unu ga-esi ebe a bili ụmụada nwetazie na ebe a
Now, mana aja nunggu ada nanti bisa buka aku jadi aja. Ini langsung orang aja. Soalnya boleh kita ini langsung sempat. Ini dari udah senang aja. Palingnya sudah kapan? Oh yes. Oke deh. Proses ya. Kita share video. Beli dari mana ada? Beli dari rumah. Asal gak bejo nombor baca kapan hebat, hebat terus nonton. Hebat apa yang nombor sama nombor? Asal mudo je pakai doge. Kene kamu kene macam ni mela. Hebat terus nonton bejo nombor baca. Yes. Oh yes. Ada stadium apa apa terus gua. Ayo nih kene nonton cani ni. Jini akabo de kene kwange lezibo ezapata Ndosta demma yes mbaba ba zigo bike Ndosta demma ejike ono ognato mwita mono ama mo je gutero ni na de gutaro makana go kana go pa me wanje go pa na de jada azu ndo ọzọ ka nwere ndị na-abata ihe bụrụ ọhụrụ na ọhịa na-abatara ọhụrụ anyị na-elu ụzọ ndị nke anyị nwere enwe ọya ka o ji nke anyị karịa ọhụrụ mana ndị agbachukwu akwụkwọ ọhịa enwe ochi sọ aka ochi mee naanị ya nke nụwa rụrụ ihe anyị na-akpọtara ndị otu anyị hapụrụ anyị aja abịa mmanụ na-aba dị ebe a anyị dị asọ n'ijere ma anyị na-eji amaghị ihe ndị asị mana asụcha ana ekwukwa ha ọzọ ego igwe hapụ n'anya hapụ ọnụ mana Chineke ga-abụ unu ume ọ ga-anọchi n'ọnụ ọnọdụ a hapụrụ anyị asị na aja asọ a ga-were nọdụ n'ebe ahụ egige rọbụ mbụ were na-elekwado ụlọ anya na Jizọs Kraịst wee nye nwe anyị na-eke n'ọnụ jiri aka ma ọ ga-ana m ekele o kwesịkwa ka egwu obodo a bụ ikpere n'ụlọ agba ee agụ onwe anyị bụ ikpere ọ ka o si ede eyi n'ụlọ nwa agwanọgwa n'ọgbọ n'ụlọ na-atị nwa agwanọgwa ọ ihe ọ bụ sisa charịma ya bikonu ọ ndị eburu ihe nọ n'ọgbọ egwu a na-ada n'ozuru oke n'ozuru oke ama mmiri okwu a na-ekwu nwere ndị ọ na-ewute ee Chineke nna gbaghara ndị mmadụ njọ ha erika thank you biko ebe dị mba akati apụtago daalụ thank you ọ na-aga ụlọ na-ekwekwuru m ofu ebe ego unu na-eje gị abụrụ enweghị ụlọ n'ụlọ gị dịkwa abụrụ enweghị ego na-ewute gị ebe nwanne ya nọ na anyị na-eje ebe nwanne ya nọ na anyị na-eje jee hụ ya anya Adaeze ihe ndị were obi nwanne obodo niile ndị na-achọ na-akọ na-aza iwe akụle a na-azakwa ya aza obodo niile ndị na
na-achọ nna ka ọ na-asa adaezi obodo niile ndị na-akpọ nna ka ọ na-asa iyibe akụle ndị nwere obiọma obodo niile ndị na-akpọ nna ka ọ na-asa adaezi obodo niile ndị na-akpọ nna ka ọ na-asa adaezi ndị nwere obi nwanne obodo niile ndị na-akpọ nna ịgwa ga-esi ike iyibe akụle ndị nwere obi ọma obodo niile ndị na-akpọ nna ka ọ na-aza adaezi ọkwado ka o si mee
agbọghọ gara ije dị ngadi kwere ya dị Igbo mma nwaanyị ka mụ na ha kpọọ yelu mụ na ha ekele gị ada dị mma na-eme oyibo ada dị mma na-eme ngala daalụ ada dị mma na-eme ngala ada dị mma na-eme oyibo kpagharịwa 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 dị Igbo mma nwaanyị ka mụ na ha kpọọ chaba nwanne gị nwaanyị akwada gara ije dị ngadi kwere ya Sicilia ụmụ ezi chọrọ gị n'ọgbụ dị Igbo mma nwaanyị arịwa dị Igbo mma nwaanyị ka mụ na ịkpọ ada gara ije dị ngadi kwere ya akwada na-eri ụkwụ anụ na umeji Adaeze mee ka ị na-akwa nne gị mee ka ị na-akwa nne gị ị naghị akwa ya ugboro na-abụọ ka m gwakwa gị eziokwu Adaeze ada gara ije dị ngadi kwere ya akwụwọ ada gara ije dị ngadi kwere ya ada na-eri ụkwụ anụ na umeji Adaeze Adaeze nwaanyị dị mma ada na-eri ụkwụ anụ na umeji yelu mụ na-ekele gị Adaeze olu mụ na-ekele nwata dị mma na-eme ngala ị hụrụ nwata dị mma na-eme oyibo Adaeze ama nna gị pụrụ korota Asancha ka a na-akpọ gị a na-alụgo n'obugo ọkpọrọ ozuru okooko obi kpagharịa gosi ha ka esi eme ya bụrụ egwu ọmụma Asancha ọmụma asa arụ a na-alụ gị n'okooko obi n'obugo ọkpọrọ ozuru ọkpara dozie ọmụma Asancha kpagharịba n'ọgbọ ọgbọ mebi gị pụrụ korota ama nna gị pụrụ korota zụcharịba ya ọmụma Asancha ebe ka ahụ ndị ụmụ ọkpọrọ nye emume nwezikwara ube nye onwezikwara Adaeze nwaanyị oke ego emume Asancha kpagharịba mere mma tichabara nne ya ọgbọ gịnị na-eme gịnị na-eme ya sị na ya adịghị mma na anya bụ egwu ị na-agbalị uche na-akọrọ uche anaghị agbala asị ego enweghị ilu ego igwe kpagharịba ego igwe kpagharịba ego igwe nwaanyị oke ego ada dị mma na-eme ngala ada na-eri ụgbọ n'olumeji ya na-abụrụ na mkpasịta ego m n'ụwa dịka ọrụ ya mesịrị ego gụbara mgbe tupu ego n'ụwa na-emeri ego ka ego ụra ego igwe anyị atụ ọnya na ọgbọ sị na ego igwe ga-atụ nya ajụrụ m na ọ tụsịa ya ga-adịkwa mkpa ego igwe nwaanyị oke ego ada dị mma na-eme oyibo ego igwe ga-ataba na chi na-eji ndị mmadụ nọ n'iro ego igwe agaala biko pụtara ọ ka hụkwara ya ịkọ so mere ngwa ya n'anya di ya a na-ahụ ụnụ n'anya ndị ma ihe ji eme echi nwaanyị di ya hụrụ n'anya akwa igwe a na-agụgụ ka m gụrụ n'ụmụ ọgbara ji ka a na-alụ gị nwaanyị di ya hụrụ n'anya chabakwa di gị mama dị ma ọ hụrụ bụ n'anya n'ezie ọbụkwa ha ọnụ ka eji egwu ya ga m ahụkwa ya n'onwe m wee kwere nwaanyị di ya hụrụ n'anya nwaanyị di ya hụrụ n'anya kpagharịla nwaanyị di ya hụrụ n'anya kpagharịla o kwesịrị kpagharịla tichabara nne gị ọgbọ tichabara nne gị ọgbọ tichabara ego igwe ọgbọ ka ọ na-ala nwaanyị di ya hụrụ n'anya ndị ụmụ eleke nọkwa n'ọgbọ
Ana anụghị na ole ka eze nwe egwu. Ọkụ osi wee dị. Elebe na ebe ego na-ekwu okwu o ji ego emere gị kapet si gara ije n'elu ihe. Nwaanyị di ya hụrụ n'anya ọ na-elelego ihe n'ọgbọ n'ọgbọ ọ na na-ahụkwa ihe na-eme n'ọgbọ. Emerika ihe awụcha ụmụ ụkati ya. Emerika nwaanyị oke ego. Emerika nwaanyị oke ego. Emerika ọkụ ndị wee hụ. Emerika nwaanyị dị mma na-eme oyibo. Emerika nwaanyị oke ego. Ihe dị mma dị mma. Ebe Emerika nọkwa ya. Ọkwa dọla ka a na-eme na Emerika. Emerika achọrọ m ịhụ dọla n'ọgbọ. Emerika ịcha ahụ ihe egwu ji eme n'ọgbọ wee gịnị dị ka asa na-eme. Emerika ezigbo nwayọọ. Chinyere papa nọ ugosi mba. Oke ego ego igwe ka ha na-etu gị mgbakpagharịa n'ọgbọ mee dị ka iso mmọnwụ. Ugosi mba nwaanyị oke ego elele agbọghọ elele ogologo ime ihe. Ndị be ha ọnọkwa ya dị. Elele agbọghọ elele ogologo ime ihe. Ego igwe ya bụ ego igwe kịta. Ka anyị were anyị ewu nke ọdụ. Ego igwe ka anyị na-agba ego igwe nwaanyị oke ego. Ego igwe nwaanyị oke ego. Onye chọrọ ego igwe gị onye ya-aza. Onye ọ bụ. Ego igwe. Ego igwe ewu iro. Ego igwe ewu iro. Ego igwe kpagharịwa. Tichabara nne di gị ọgbọ. Si lekwadekwara nne di gị. Ana m ajụ gị lekwadekwara nne di gị. Adịkwere gị. A na-alụ gị n'ogogo. Ada na-eyikwa ọnụ na umeji. Ugosi mba ka a na-akpọ gị. Ugosi mba ego igwe nwaanyị oke ego. Biko na-eme na gburugburu na chi na-eje eje. Mana ada dị mma na-eme ngala. Ogori dị mma na-abụ dị n'iru. Ogori dị mma na-abụ dị n'iru. Ego igwe igwe nwaanyị oke ego. Ada dị mma na-eme oyibo. Ada Chukwuemeka nwunye Chukwuemeka. Ego igwe si na ya nnọọ.
ande Sicilia, ande Bisabara, ichi ego ngachira, ande neni, ande Dinesi, ose diela o, ande Uchechuku, ande Uchechuku, ande Gosi, ewa, ande Paru, ande Paru, wayo, ande Gochi, ande Sita, ande
anyị na-ayọ unu chịkọtakwa na onwe unu etu ahụ chịkọta mgbe unu na-azụlite mmụọ unu agbasakwana ihe mere ya bụ obere ma ndị obere bụ ka nnukwu ebi na Chineke gọzie unu n'aha Jizọs. Amen. Thank you, biko ka a na-eme ozugbo. Yes. Alosigo ọnabago, nwananya alosigo ọnabago, eji ọya sa. Ọ bụrụkwa na akpọ gị ebe ọ bụla ibi jere bịa ebe a pụtara na ọgbọ akwa nwa ka anyị na-ebe akwa nwa Mama na-egwu mmadụ okirikiri ozugbo n'oge ngwa ngwa oge adịghị ọ mebeghị ndị ọgọ ya nụ akwa nwa ka anyị na-ebe akwa nwa ebelebe ọnwụ mmadụ Enugu ụmụ onye a na-akwa nwa ha ọnwa na-agba ya kọkati ka anyị na-eti akwa nwa ebelebe ọdụ mmiri nne ya. Yes. akwa nwaanyị ka anyị na-ebe akwa nwa ebelebe akwa nwa ka anyị jiri bịa akwa nwa ebelebe. Oh yes. Ndị Enugu ọnwụ gara na ego hapụrụ anyị nwa anyị ọnwụ gara na ego hapụrụ anyị. kedu ihe ụmụada bịa nụja dumre nne ego nne ọ nwere ego adị ego gwara na bịa kụrụ na ego ma ya aka biko ozugbo ka aka ọtụọ ya ole mgbe ka ọ bịara n'ụwa ole mgbe ka ọ bịara n'ụwa o jiri bụrụ onye nwụrụ anwụ mmadụ nwere ọmụmụ ya na biko bịa mmanya na-abịa mmanya aka na-abịa mmanya aka bekee Enugu ụmụ onye ahụ nke mụ na ha ma ọgụ na-abịa mmanya aka ana m alụ nwaanyị mgbe ha na-alụ mgbe m ka mmarị ha aka mmanya aka ekwe ndị m ọkụ mgbezi ọmụrụ amụrụ m ndị ọgụ m bịa mara nwa maka ndị nna m bụ ụdụ gbandara nwa mara mmanya aka mụ na-abịa mmanya aka ị mara ka gị mara udo ị mara ka gị mara ọmụmụ ị mara ka gị mara ọganihu akpara nwa bịa ma ihe anyị ọma na mmanya aka nwaanyị ojii na mmanya aka Enugu amụ na-abịa mmanya aka ka o si ya wụ ụmụada chọrọ ịga gị mma ịmụrụ ọgọ n'Enugu mmanya aka bịa ma ka o si jee hụ ụmụada jebe ebe ụmụada nọ jebe jee fụ ha ịma ikwu fon biko si chọrọ ndị Enugu ụmụ ọnya ndị nwere n'ọnọdụ ụmụada bikoro adụ ọnụ ntighara saịdị nọ ịkụgọ eru ma ọ na-echara ịpụta itupu ehe na ileghara gị anya nwere nwayọ che kamera ihu dọrọ saịdị ọ na-ege egwu na ehe na senior brother isi obu ezigbo mmadụ ọnne daalụ ejikwa nke ibe mba ana m evidiyo onye ọbụla ka o si ilekwara nne ka a mụtara n'ọgbọ mba ụmụada na-eme anyị fonu ka emesịara nwe ihe chọrọ ime ndị Igbo ugwu nọ n'ọgbọ ndị Igbo ugwu onye ọbụla lebụ anya n'ọgbọ ka ụnụ nwunye na-eme ọ bịa ga-eri jiri nwayọọ ndị ụmụada Enugu ụmụ ya mụta dị ihe ebe a kịta
Tibu na ọgbọ a chọrọ ịja ya mma na nwatakịrị lekwara nne ya na ọbeghị ka nne ya nọrọ ụmụnne ya wee chọọ ka ha jaa ya mma so anyị na-enye ụlọ obodo n'oge dịka oge a ụmụ ezi ọ bụrụ na enweghị ike na ndị na-eme mkpọtụ ala biko nwa adịghị nwa bịa na tebụl ebe ha na-eme mkpọtụ ndelugwu nwanyị bịanụ ebe ha na-eme mkpọtụ ha bụrụ mkpọtụ ha gaba n'iru nwunye nwa m kole ma nwa m aha nwere okwu mana anyị sị ka anyị bịa anyị sị ka anyị bịa sị anyị udo ụlọ udokwa anyị were obere ihe a were kasie ụlọ n'ọnọ na ya a na-ewepụ ya ọ na-eme gịnị ọ na-adọchi igirigi ndụ ha na ụmụ ha na sista ọ na-azụ eme gịnị nyere ha ndụ n'ike igirigi ndụ onye ndị nwe ụlọ a ole ndị nwe ụmụ a ole ndị mụ ndị a ole ndị nwe ndị na ole ndị mụ ndị a onye ọcha ka o si nọ n'ọgbọ ụmụnne ya chọrọ ịja ya mma ụmụnne mma ya chọrọ ịja ya mma anyị chọrọ ka anyị were anya anyị na-edere ihe na-eme n'ọgbọ ụmụ onye ọ gafere ịja ya mma onye ọbụla chọrọ ịja ya mma jaa ya mma maka na ihe dị mma na-adị mma o lekwara nne ya ka o si anyị si otu isi lekwa nne gị na ọ ma oge elekwa gị anyị makwa na ụmụnne gị niile elekwara nne ha mana ịma na mvụrụ na-eburu osisi owere na-eso ha nwere ike ha bịarute ha nọ ha ala mana ọ bụghị ka ọ nọ na steeti onye ji chọọ ka ha jaa gị mma so ngwa bilibe n'oche ugbu a mmadụ niile nọ ka na-apụta bịa jara ka o si mma ozugbo bilibe n'oge ego igwe onye a na-ahụkwa kịta akpakpa ikpi 30 years 35 highest 45 50 ị na-aja ya mgbe ị na-ekele emu amaghị m ndị ahụ agwara m unu lee anya unu ga-ahụ ka ha na-emere ka o si ndị anụmasị m ọkpọga aha ha gwara m ndị ha bụ so ha dị eme aha so ịgwa gị eziokwu ka o si ka a gara na mmemme ya kịta agwara m ndị ọrụ na ọrụ ha chụrụ ha asịrị bụ ha ga-abata so chi m n'aka ka o si ka ụmụada ka na-eletegodo a gara na mmemme ụmụada so ụmụada ka na-eletegodo ebe anya na-ewu na-ekele ha ọ dịghị isi iwepụta ego kama gị kpọpụta ofu ya na-enyere gị chenji ka o si ọkwanye ahụ ekele ka a na-ekele gị ihe a etu na wee na-aja gị mma wee na-asị na ndị nke gị ga-elekwa gị etu a n'aha Jizọs Jimas ya si ya o ji anwụ n'ogo si ya oru ha 70 years ya ọgwụọ ya achọghị ịbụ agadi were ahụ biko ọsọ fọpụrụ ihe ndị nọgoro 80 90 na-anwụ ịghọtago daalụnụ etu anụ anyị si were ndị ọgọ ga-abịa gara kịta biko nụ mata ndị bịara kịta ozugbo unu oji egwu ịgbara eziokwu enwere ka esi eme ihe nwayọọ anụ bụ ụzọ na-egbu mmiri ọnwa ga-adịba ọchụba kere ihe ọbụla Thank you.
ji ezu ezu oge ọ na-achịkọ ihe ọ ga-eji eze kọrọ ndị be ndị ya nna anyị hụrụ ka ọ na-ahazi onwe ya emeri ezigbo nwaanyị dị mma ọ na-achọkwara na ndị ya bigo mgbe onye na-atụtụ ego a ụnụ atụtụkwaghị ego anyị nwere ndị ga-atụtụrụ na ego a n'azụ ụlọ ahụ ọ ka dị anyị na-ekene ụnụ ndị be eze onye famili anyị na-asụ ụnụ nnọọ nna sajoro eze onye ekerekwa gị ya ekerekwa emezi nwere ala anyị ekerekwa gị nnukwu mmadụ akata isi ebue ahụrụ m gị ọkọ dị anyị kene ụnụ daalụ nne sajoro m ekerekwa gị ezigbo ọgọ daalụnụ ile a na-ebe anyị ga-ahụgasị ihe ha ji wee bịa ha bụga biya dị iche iche bụrụ mmanya ọcha tinye envelope thank you mọtụ dịkwa ya ọkụ mere thank you ndị egwu ụnụ ma ihe ihe mere ụnụ mere anyị maka Chukwu ekekọla anyị nụ ọgasịa dị ohihe so ọkwanụ yara esi eme afọ anyị bidoro akwụkwọ ọzọ ọsọ na-atụtụ ebe a na-edofu karịa ebe a na-akwa akwa na mmanya ndị nkere kreti bịa na-atọ akwụkwọ katọn mọt na otu mmanya ọcha na-abụ so azụrụchiri ike ekpere anyị bụ na akwamozu a ga-eweta ọganihu weta udo chịkọta ụlọ ọnụ azụ Chineke biko enwee ebe o metechaghị ya mgbe ọ nọ n'ụwa ka o were agbara ya na ekpere were mezuo ya ka o zuo oke were isi na awa ya atụghị ya atọ ị ga-apụta ọgbọ ka ị gbachara egwu a bigi nwa ọgbara ekele ekele gị ihe dị mma dị mma aka dị isi ekwe onye siri masị eme ọgọ na mbara oyi aka dị isi ya ọgụ ọba si abara m hụrụ anya laif ọ dịghị izi ezigbo nna m ochie ekele gị oyi ya ọgbara otu oge ụlọ wee fụrụ ewo ọkọ dị ubeze onye na-alụ sajoro bụ eze onye nnukwu nna nnukwu dadị dị nwa ọ na-eri ego mgbe ego kọrọ ọchịrị ọzụwa sajoro bụ eze onye nnukwu nna ezigbo ọgọ m ana m ekele gị daalụ ahụrụ m ofe ụjọ ala mgbaga dị ohihe ụlọ onye abịasị ebe a ewo ezigbo ọgọ m daalụ ụlọ onye abịasị ebe a mgbara aka lara ewo ọ ga-uchi onye isi na nwaanyị ọmala anwụ ọ na-achabaghị anya mana nsogbu adịghị o nwere ọgọdọ anyị na-ekele ụlọ oje mgbe ewu ile ego ụmụ agbọrọ ejezuo m ọnwụ mmadụ n'ọgbọ ihe a ịma ihe a na-eme adịghọ n'izi dị onye mmanya na-eme mmadụ agwa shu gbanye watapruf onye mkpu na-eme ọ dị egwu amaghị ụma anyị dibede ọ ndị nna atọ yes ndị ọga anyị ebe nwa akati na-alụ nwaanyị ngwa lede ọmarịcha nwa o jere kpọta ugo o jere kpọta ewo ọ dị wee from nna atọ anyị na-asụ ụlọ nnọọ ndị dị mma ịgbada ha ụzọ ebe a inweta nna atọ anyị na-asụ ụlọ nnọọ ndị ọga anyị nnọọ anyị fụrụ aka ụnụ zugbo elu ka eme bịa chere gị ebe a chere ebe a chọrọ bịa dị ya nọkwa dị so bịa nabata maka enwere ihe a na-ewe ebe abịa etu ọ dị mma nwunye gị nọ n'ọgbọ ọmarịcha igovid ihe iji arahụ ụra ewo thank you ewu nwere ya mmanụ ewe ọ ndị dị gị ka ị na-agwa nne yes ọ ndị dị gị ezigbo nwaanyị dị mma ka ị na-agwakwara ihe a osiri ọra ekwetara m okwu n'abalị kwukwe
ọ na-ere rice na mgbe ọ na-ere beans ọ dị egwu kati ibe ezigbo mmadụ ọ ka ọ dị nwayọọ nwayọọ anyị na-ekele ụnụ daalụ rinne daalụ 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 ngwa mewezie tana ịhụkwara ego ka ya ji akaja agbakwa ego ndị ahụka nke mbata bụ ihe a yes bata bịa onye na-akpọba ihe a ji okwu ehe na-etupụrụ ala ebe a ndị ọgọ ndị ewekwenụ anyị bịara ka anyị soro unu otu ahụ ọgọ nwaanyị ọ nwụrụ ogwutere anyị sị ka anyị bịanye n'unu n'ihi Baịbụl sị ebe a na-eri uju ka nọkwa ịṅụ ọṅụ otu a nne anyị ukwu ọgọ nwaanyị nwụrụ ihe mere ya ọ lara ala mesịrị ọ lara ala ka anyị sị ka anyị bịa nye unu ihe ndị a unu were nye ndị na-abịara unu ọjị otu anyị si ekwu ihe ọjị ọwụ ọjị a ka anyị wetara ihe a ele ya akwado ebe a mmanya bịa ma nke ọtọ kperekpere na mmanya ngwọ ha niile zuchara elu ebe a anyị sị ka anyị bịa nye unu were kara otu dewekwenụ kere unu biko ọfụrụ onye awa ọgọ nkwụdụta ọgwụ ọnwa na nwa ka ọ na-alụ asị isi ime onye mbụ ịgbanye gị fọkọta onwe m mara ka ebi adị m eme pasha ọkọ dị ile anya bịa biko ndị achịna lekwena ugosi mba lekwena ya ka ọ nọ n'ọgbọ ndị ụmụ eze onye lekwena ihe na-eme n'ọgbọ a lekwena ka a na-erisi ego ike ndị ọga na-erikwa ego ọ dị ego ndị nne atọ anyị na-eke n'ọnụ ndị ọgọ unu na-abịa kpụrụcha oke igburu bịa mee nghọta dị etu anụ ma ha na-abịa achịna ei ọ dịkwa egwu unu mekwara anyị ndị nne atọ ka ego unu si abịa eme hụ ma agbụghị ụlọ kpọrọ bịa obodo a ọ dịkwa egwu ọ ihe adịrị ihe ọkụ anyị si wee fụ ihe ọkọ anyị kere ọnụ biko a ga-ana ndị masị na egwu a yes oge adị nọ yes biko oh yes Chineke nyere ya ugo a n'obodo anyị bụ Achilidebo Obi Sambara Chief anyị na-asị gị nnọọ alịkwara anya agwasa heu Savino Ochobe nnukwu mmadụ ekenekwa gị ahụkwara m prof aga m agba ya prof ọ nọ n'ụmụ nze na-akụzi nnukwu onye nkụzi anyị ọ dị wee from ụmụ nze Ochobe ana m ekenekwa ahụ yes ezigbo ọgọ nnukwu mmadụ ndị Ochobe na-abata n'ụmụ nwere ziga n'ọnụ nne ndị ọma ji eme ọnụ BBC ana m ekene gị ọhịa ọmụ ọkpara osimiri BBC ana m ekene gị ọkọ dị na-abịanụ ọ dị nnukwu ọga anya ji eme ọnụ egbevuru ọkụ kamai ọ gị nwa anaghị ama aka BBC ekwuru m agbata
na ọ ga-adị etu a ama na ọ ga-asị nke a n'iru ama na ọ ga-asị nke a n'iru ndị ị na-arụ ọchị arụ ọchị chele gị gbarawa ego ebe a ka gbanwere ego a na-acha gị maka na ego ebe a agbabeghị ego hụrụ ego ka adị tupu ego n'iwere nye ya pịta ịghọtago o nwekwara onye ntụtụ ọkọ dị ọdụ ụgbọ mmiri ezuga ele egwu a na-akọ ụjọ ego anyị ewo thank you na-adawa na ebe a na-aya egwu na-agba egwu thank you chọkọ ọdọba ihe oh yes n'ụmụ ezuga bịa na anọ nso ka unu nwee ike igosi ihe unu bịa unu bụgasị biya na biya dị ebe a gbogotekwe mma ṅụrụ tọnụ nta Dogo, anyị kelee unu. Anyị bịara ka anyị so unu si onwe anyị ndonu. Ihe mere unu nyere anyị ọnya ka anyị ji bịa. Ụlọ maka na anyị ji abịa. Nna anyị ukwu na anyị ama etu o siri na onye oge mgbe ihu dị ka azụ silie ana m ekele unu na-asị unu ndị ọzọ pụrụ iche. Ihe a bụ ihe anyị jiri bịa ịda akwa nke a bụ akwa mmanya akwa ya na mgbe eme anyị pụọ ebe na anyị na-aṅụ ụlọ na nke a bụ dị envelope mmanya ndị a beer, the amount, two crates of more, and then what's up here? Ihe ndị na-achị ya ọnụ ma ji n'aha Jizọs onye ọbụla Skasti, ai na-ekele gị. Skasti daalụ. Egbefuru ọkụ, nnukwu obi saa mbara, nnukwu mmadụ. Ị na-eme ọfụma, ma bidozie ka ịgba egwu. Thank you very much.
akụmba kụzi ha chọrọ ka nlakụ ebe akụmba ga-ala Flavour sị gị ndị chọrọ ka ọkụ nyụọ ọ gaghị anyụ ọ ga na-ebule gị disgasti anyị kelekwara gị lepie egbevuru ọkụ weta na nke a karịkwara bụ obi sa mbara nke a karịkwara bụ ewo chief ichie egbevuru ọkụ nke isi na ala achịna anaghị ama aka ị ga-agbara egbevuru ọkụ na ya dachiri manata egburu m ewe nke na-enwe sọpọtụ ka ọ bụ kwado ọgba akụ mba gaba n'ilu nke na-enwe ọ gaba bụ okwuru gaba eyini ọdịba ọcha ụba bịara n'ụmụ ọgbara ezuga n'ụmụ nne ka achịna ọha nọ ihe a diskasti a hụrụ ka ị na-eme ihe ịmakwa na alụ nwaanyị ịma alụkwana nwaanyị gị na ala ọlọgụ ọ na-atụkwasị ile ọlọgụ na-atụkwasị ọ ka ọ dị daalụrụ ndị Chukwugozie bụ unu ncha ọ ga-bụ chi onye ewo diskasti mbọsị ịgbara akụ nwaanyị na nwunye gị bụ ọchụ bụ ọkwana ebe nọ n'ọgba na-akọ ga-eri ewo diskasti ewo ọgba weda ka ị na-arụ ị na-agbakwa ihe ọkụ na mgbadata oke olu na achịna ebe a kaskati na-agba ihe ọkụ ibutere baro ya agbara gị ọkụ ibute tanki ya agba ọkụ ịghọtago akpachara ha n'ibute moto e nwere ike gbakwuru gị ọkụ by suddenly ọ dị egwu ọwa na-eme oke biko ndị bọchụ ụba anyị na-eke n'ọnụ biko aba na egwu agba unu ga-eje ebe ndị ọzọ na-achị biko na ndị bọchụ ụba gaba na ebe a n'okwu ọkwara ezuga gaba na-abata ihe a ile anyị ga-abụga na-abata ka nlere anya ahụrụ m arụbat nwa agbara Solomon nwa agbara ha niile kwuru abata ije a ọ kwere ka ọ dịka ọ bụ ihe kwuru ka a na-eme nnukwu ada anyị na-ekele gị mgbe o ji nwa agbụgbọ n'ikpere ọ dị ego arụbiara m ekele gị maka isoro buru ụzọ otu na-arụ ọchị na-agba aja ọsọ n'ọdụ spiri na-agbanye nka otu nwayọ biko unu ụlọ aja unu ga-afụ ndị na-abatanụ unu ga-anabata ha ole ndị na-eji n'azụ ụlọ pụta na ebe a pụta n'ọgbọ nna ọ dịkwa egwu biko ọkwụrụ bụ ndị na-abatanụ ọnụ ụmụ ikpe nụsi ndị be nwa agbara ndị na-alụ ọsị ọ gị na-ekwu ka ọ kara maka mkwune ngwadekwube na-adị ebe biko oge o wetere anyị ozi nne ya biko anyị tụrụ kara n'olu adọkwa ya ka anyị ji were bịa anyị gara ikpe ọtụtụ oge na mmiri na-eti unu ọ na-egosi akwa na-egosi mmanya yes ọkwa na-etu olu ihe ha ya kiri na ego ụ na-eme ihe a ka ị na-achọ ime ihe gịnị ma nwa ego ebe a gịnị na ego ebodebe ahụ na-eji ego oge echicha ọ dị ka mmadụ na-ara swit na-ara tọntọm si ọmakwana ego a si weta na ego anọ na oke a nọ n'ụlọ ewo lelega arụbi na-esi ọgọ na-ele isi ọgọ na-ebe isi ọgọ ewo arụbi tagisa a na-eme ihe nwanyị anyị na-ahụ ihe n'ụfụ ya na-eme n'ọha ọkụ si wee dị ịkwanye na-ewere ka esi ebi eweta na ego weta na akwa ụba dị mgbe ojinwa ewu mgbe a mụrụ ụmụ ojinwa anụ na ọ dị bụ ego ọkọtọrọka ya zụta ụmụazị a wee ruo steji a ọ dị akwa izi di ya akpụ nwere kamgbe ya na-aba ụfụ a chọtụnyere na ya aka o kwesịrị
o kwesịrị nne ya bụrụ nne lekọba ya na-ehicha nyere ya aka anụ kwesịrị ịja ezigbo ego ekele ndị arụzuo oke ndị ụmụ anyị arụzuo oke ndị nwa achịnapụrụ amụ a sị onye ha alụ ụmụ ụmụakụ ya na-echi ọbụrụ oji ala nne gị ịgotago nne ya bụ na achịna ka ọ nọwere ego nọ ebe a lụọ nwaanyị ụta ụmụ a ebe dị mkpa ebe o ji ala ụmụ ụmụakụ ya mụcha megide laba ewo mbazụrụ m ga-ekele gị ezigbo nwadị ala akele ọ ga-adọ nọ na mma chụkwesị ụlọ ncha ebe unu eti n'aka ngozi unu gbuo n'aka na unu ga-ebute unu gbuo n'aka ebe unu ga-ebute nwa daalụnụ rinne anyị ise ụnụ nọ na mmadụ ụlọ bikọs elebụgo m anya ụnụ n'ụlọ ozi ya na-alụ nwaanyị a ịghọtago ya jide ka o ji ala n'azụ ọkọ dị biko ile anya n'eluigwe ga ịhụ na eluigwe na anyị echenji yes so anyị ga-aga ọbụ ihe a shọp a ga-emechiwe na elu a oke eze onye chukwu debere enwetago m aha gị odogwu ụlọ ọbatasịa ya ga-anụmata nze chukwu debere ịghọtago anyị na-emere ọha anyị na-ekele gị nnukwu nna ọ ya rụrụ ahụ ọrụ ụmụ ezi iyi ịghọtago ọ dịghị izi ka a na-agbalị kalịka ọkwa nyanwa si na họlụ ga-akụ ya gbọọ ya uche anyị bido ọrụ ịhụgonu ya na-emere ọha anyị na-ekele gị nnukwu nna daalụ chukwu gọzire gị ị ga-afụ ya ọ na-ada ọjụgo maikrofonu ahụ yes nnukwu ọgọngọkọ yes ọ dị mma okay yes na ị ga-eji mmewete anyị na-ekele ụnụ okay yes ọgọngọkọ from Baku anyị na-ekele ụnụ ibe eze ndụka ibe nnukwu ma osighi nọ eze ndụka yes you are highly welcome mmekọ anyị na ụnụ da ya ahụ mma anyị wee na-ayọ Chineke ebe ụnụ sipụta ihe ndị a ya nyeghachi ya ụnụ mmaji wee na-asị ka mkpụrụ Katrin ezụtakwe gara aga ka mkpụrụ bịa siri ike na ndokwa so meli ya ebere anyị na-ekele ụnụ thank you ndị anyị bụ ife ndị ụmụeleke nọ n'ebe a pụta onye n'ama enwe chọrọ ịfụ ụlọ ozugbo nna ya na-emere ọha ya wee nwa ya akazi mma mba nọ na azụmzi na abụ uche chukwu bụ na abụ na mala ọ bụrụ mgbe ebele okwu ya kwaghị ndị aka dị ọfọ na-ehitọrọ ka mmebe ọ ka ndị maka ọkụ isi na abụlego anyị na-asị gị ezigbo nwanne m nnọọ anyị makwana ka esi eme ihe na ihe dị mma ya bụ isi gasị enwere ka ajụ na-ebuzi m ebe a eze chukwu debere ịmara afọ mụ echeta nna enwere ka esi eme ihe afọ mụ echeta nna gasị ihe dị mma hụ kili Yar'Adua lekwa onye bụrụ ya nwere Yar'Adua ebe a onye kara aka yes nye maikrofonu ha zuru ka eme ndị ọgọ ngọkọ sikwere mgbe anyị na-ekele ụnụ anyị na-ekele Chukwu duru ụnụ rute n'udo mgbe ụnụ ga-alakwa ọ ga-edukwa ụnụ n'udo ana m afụ ohi mgbe ka ị na-emezi ihe dịka gị dịbakwa were na-ekele ụnụ wee na-asị ebe mkpụrụ si weta ihe ndị onye nwanyị dụghachiri ụnụ mmadụ na Jizọs na mkpụrụ were nwa ya nọkwa n'elu ọ nọ n'elu ile aja kịta a ga-anabata atụo mmiri kịta ebelebe egwu ọ ga-esi eme ihe n'ebe ọzọ mgbe anyị na-asọ nụ nnọọ lekwa ahụkwa ego ego a na-abata anyị lere anya wee na-afụ ndị be bụkwasịkwa n'otu aka aha biko nwayọọ uche nwayọọ kedu nwunye gị ịhụrụ Uchenna ebe a kịta wee nwayọọ
ele na ọ dị egwu nwata gaanyị biko batara n'ozigbo Uchenna Ebeke na ọmụma Asancha bịa ana m agwa ndị a na-agba ya elebena m anya ụlọ agbatu obi n'elu nnọ maka mmiri ka mbụ ịghọtago Uchenna hei ewo ọ ka esi eme ihe nwayọọ nwayọọ ngwa dehe ha durila ọla nwoke ọma durila ọma na-erikwa ego odogwu n'ọka durila ọla odogwu n'ọka eyi biko bụkwara onye ntụtụ biko na onye kacha mkpa bụ ịtụtụ atụtụ ọnụ ụwa biko bụkwara ndị na-atụtụ ego a ntụtụ kakwa mkpa yes ọ bụghị ịkpata ego wee isi ọgwụ njikwa si nwekwara ndị ntụtụ ọgọ lekwa bishọp of lekwa akwa ị na-eri ego na ụkọ ego uche ama pepe nọ na abaga maka ọgọ dị anyị na-ekele n'ebe ala ma dịbe abụ nwanne anyị na-ekele ụlọ n'ime dịbe ọmụma Asancha anyị kelere ụlọ wee na-asị ụlọ nnọọ ọnụgbu mmadụ bụ ụnụ bụ dịkwa oge nlere anya afụrụ m dị ọrụ bụ Christopher Mbidike ọ nọkwa ebe a ọ nọkwa ya nnukwu nna ka ọ bụkwa Ashanti Kotonga ekelekwa gị ọnụ ụwa nna ekele na-agba ebele obere nke m amaba ma ọ dịcha batrị fonu na anyị bọọlụ ka erie ọ ka o si wee dị yudi ekele gị ọ ka ọ dị ọ ka o si wee dị okwu eji ọfọ ma ọ dịbe ụnụ bịa na-etukwuzi ala dọwasị amị mmanya ebe a Uchenna tụpụrụzi ala n'oche dọwasị amị mmanya biko n'oge adịghị enwe ndị ga-akwụ n'ama so ka anyị nwee ike gbapụrụ ya ọsọ biko oge adịghị ya biko geenụ ndị ụmụ ọkwara ntị n'onu biko ndị ọga University anyị na-asụ unu biko kashienu ihe na-eso ya na ihe a dị ebe a ya na nke abụọ udo dịrị onye ọbụla biko n'otu aka bụkwa famili o metụrụ imi ya metụrụ anya ya so anyị nchara ihe ama na chika ọ ndị be mbụ nọ n'ọgbọ anyị na-ekele ọnụ ebere kachara igbo ebe asị ebe olu si weta ihe ndị a olu jide ebe a tata ka onye nwe anyị weghachiri ihe ụlọ mma jiri aha Jizọs wee na-asị ụgbọ olu ji bịa olu ga-ezigbo ya la were zie las ka mkpụrụ obi Katrin Ezechukwu ka mkpụrụ obi ndị kwenyere gara aga Ezechukwu debelụ ekele biko pụta na ọgụ ozugbo ka ị gbaa egwu pụta gbaa egwu a arụ ma mkpesasị ya gara maka ndị anyị bụ ife biko mara na egwu ozugbo ndị ụmụ ụmụakụ ndị ndị nchịkọta nọgide ma hapụ ụmụ ndị be ezu ụka oke ngwa ụmụakụ ụwa oke ndị niile mara ụmụ edebe edimo ndụ gasị ọkụ unu wee fụ ile anya ị ga-ahụ ka nọ n'ọgbọ ekwentị na-ebichikwa otu oke na ndụ ebe ebe ụmụakụ
So anyị na-asị ka Chineke onye ọ masịrị ka ọ bịa onye esirikara na ọ niile Chineke. Thank you. Ọ tụkwasịrị obi n'ime Lekwa lekwa ile ile ego. Lekwa akwa otu ahụ lekwa akwa lekwa akwa. But I want to make it very clear to you. This is first of human being. Anyị bụ ife lekwa akwa. Na Chineke bụ achịcha ị na confuse m. Ị na confuse m. Na thank you. Na lekwa akwa na sị ebe nọ n'ebe ọrụ ebe a. Ọjà mẹ́rin gbogbo ha lọ́kù. Yes, biko na oge adị ha. Anyị kere ụmụ aka ụwa. Biko m na biko. Ụmụ aka ụwa. Ụmụ aka ụwa. Oke. Oke. Ụmụ aka ụwa. Ete ọdọ na ego ka m were kọrọ eti aha. Yes, o kwesịrị. Ọ bụrụ na amatasị a gara mata ndị lokwu mmụọ na ya ndị mụ nwa nnukwute ndị okpokoro ndị agịrịgị ya ile a n'ebe a ndị eji bred enwere ha ji eji a ga-agwa ụlọ ha ga-agwa ụlọ n'azụ ya ka ọ bụ anyị biko ndị nọ n'iru unu ugbu a bụ ndị anyị bifere ụmụ elege ejire anyị sị ka anyị bịa sị unu ndo sịkwa nwunye anyị bụ Chinenye ya ndo o zuru ezu na anyị bifere ọ ya ka anyị jiri sị ka anyị bịa nọnyere ebe ọkụkọ ya so biko ihe dị ebe a bụ nwa anyị ji wee bịa malt ya na bia dị na nke a wee nọ bịa na n'ụbọchị so anyị wee sị ndị biko si n'ike thank you very much anyị na-ekele ụlọ ife achịna ji afụ ụzọ anyị bụ ife eji gred na anụmụ ya eji gred kara aka na achị anyị ji ụlọ afụ ụzọ but we pray ka anyị were ụlọ ha ụzọ mmụọ ka ụlọ shine nọ mmụọ ifuchọ ka anyị were nọ n'ahụ mmụọ light. Thank you. Kama hapa eji ha labeghị azụ. Yes, I will say, ebe unu sotere ya, onye nwe anyị waghachiri unu mmaji n'aha Jizọs. Amen. Agụrụ Katrin, agụrụ n'ekpere gara aga. Sị na ebere nke ji wee zuru ike na ndokwa. Beji mmadụ anyị nefe aka. Amen. Biko. Ndị Enugu ụmụ ọja onye osi eme ọgọ. Afụrụ gị na ụmụnne gị na ụmụnna gị. Ọchụ ụba aka m na-ekeletakwa gị nna aka m na-ekeletakwa gị nkụ aka na mgbuo n'aka dị ana ebute mma mgbuo n'aka ebe ana ebute mma ide agwara m etu a ndị a n'ime ife ka ebe a ga-enye ha ọnọdụ biko yes ebe ka a ga-enye ndị anyị ife ọnọdụ ịhụ na ojugo ndị Enugu ụmụ ọnya na-abata were elu ha ji nnukwu ewu wee na-abata ije a biko si chọtụrụ ka ebuzigara ihe dị ebe a biko si bugashịa ihe ndị a dị n'ọgbọ si bụbụrụ m ihe ndị a ewo njanja ịkanyekwu ihe a dị ka ụmụaji biko nụ ọ ndị Enugu ụmụ ọnya batara ihe a ha abatago oje osi eme ọgọ ekene ngwa ọ dị ka ọ dị n'aka na achịna bọọsụ bụ ndị ọlụ ya ọkpụrụ ọga bụ ndị ọlụ ya ha bụ ndị Enugu ụmụ ọnya dị abụ ọmụmụ na-aba n'aba ahụ ime enwe ụfọ esi tọba ya ụgbọ njigide Enugu ụmụ ọnya Zebuda,
obodo gị tụkwasịra ndị nnukwu ụgbọọrịa anyị na-ekele ụlọ anyị na-ekele ụlọ ndị a na-achọ ikwu ozu a na ndị nwunye dị na-akwụrụ n'ụkwamozu ndị nwunye dị na-akwụrụ n'ụkwamozu kịta biko nụ ya chile gị ọ dị etu akụrụ ga-esi ahụ were ya ọ bụrụ akụ mba mmiri ọ na-ahụkwa Brain Power Blogger, professional media company, www.brainpowerplanet.com